nwaanyị gbagide acha gbagide ose na be dị esi be dị gbapụta ma be nna ya na nne gbapụ ndị osi na ọbịa kwa akwa ọcha na akwa red hibe si na ọbụ eze nwaanyị kpọmụlụ m ekene m unu n'ụbọchị tata obi na-agbawa m ihe na-eme n'ala Igbo na-eju m anya kidnappers eri ebe niile kidnappers ebe niile oshi ebe niile anata ụmụaka here and there na-abụ ụmụaka n'ogo mme na-agbagburu mmadụ agbagba atọrọ alụ na-eme n'ala Igbo mana ihe na-ajụzi onwe m bụ those people na-abịa n'iru akwụkwọ ekele m na-abụ eze nwaanyị na-abụ dibịa na-abụ pastọ ndị a bụ ndị nọ n'ala Igbo ka m na-ekwu na I'm talking about Igbo people, not talking about Nigerians as a whole, talking about Igbo na ndị na-abịa na-epụkọ na n'iru akwụkwọ na-ekele m na-abụ dibịa na nwere ọgwụ enu nwe ọgwụ a na-eme nta na-eme moroko na-enye oke ite na-eme enyi na-eme enyi ebee ka fanọzi ihe ndị a niile wee na-eme ka ife anyị meziri anyị maka ihe ndị a na-eme eche na mbọsị gburu gboo na dibịa tie ọfọ na nsị onye ndị na-eme ji ihe dị etu a jide ya mana tutu ọ dị ozi etu a onye ọbụla mazi bụ onwe onye ọbụla bụ onwe bikọs onye ọbụla na-achọ isi about personal interest onye ọbụla na-achọ ego akpịa ma pastọ dị n'ime ma dibịa nọ n'ime eze nwaanyị nọ n'ime and nke ọzọ dị ka ibie bụ na most of them bụ fake ọ bụrụ ihe a na-ekwu bụ just mana n'iru gbampụta n'azụ they are not real, they are not genuine nwaanyị gbagide acha gbagide ose na be dị esi be dị gbapụta ma be nna ya na nne gbapụ ndị osi na ọbịa kwa akwa ọcha na akwa red hibe si na ọbụ eze nwaanyị after mecha copians then ọgbanwezi onwe eto na another type of ashawo na nke ọ na-agbazi with level si na ọbụ eze nwaanyị they are there everywhere na Igbo anyị macha all of them most of them bụ ụmụnna anyị most of them bụ ndị enyi anyị we know all of them onye merụgidego agbọchi gbagide acha gbagide na be dị gbapụta na be dị nesi na o meziri ije bido eze nwaanyị otu ọkwa dịkwasịrị ndị dibịa ma ndị zuchara ori nakọtasị na dibịa amụ ya ma onye jegoro oyibo nwere ọrịa ọrụta nakọtasị na dibịa amụ ya anata na-egwu ndị mmadụ wayo the same thing with so-called pastors ozichego ochi ndị ọ na-ezizi bụ Baịbụl o ji ezi ochi nke ya so bụ na those people were real okete obi onye kwa mamịrị ọ na-ọgba ọfụfụ ị na-ekpere chi gị n'obi onye bụrụ ezigbo mmadụ na-ekpere chi gị wite ezigbo obi onye dibịa na-agwa ọgwụ ya wite ezigbo obi onye nwaanyị na-eme nke wite ezigbo obi ebụkọta ndị mamịrị ọ na-ọgba ọfụfụ mgbe mmadụ grup taa ga-eji kwubu ihe okwu n'ala Igbo ihe ọjọọ n'ala Igbo ana I'm not talking about money will come but ihe ọjọọ na-agodo ọtọdebe ụmụaka ndị a na-atọ na-ebere isi ma ala so on and so forth na-ebere their organ wele na-eme sacrifice na-eleta their organ na-atọrọ ndị mmadụ na-eme all those things will stop but all those people na funeral bụ fake ọ bụrụ their fault Facebook nyere onye ọbụla free hand to come to Facebook and monetize their page and doing rubbish na-emesi up etu osisi gị na-emeta afọ Igbo na-ekesa tọrọ aka ọkụ adịmamkwa m na kidnap anybody but most of them ọ bụ na ihe a na-ekwu bụ eziokwu na chi gị dị ndụ and mmụọ na-efe bụ mmụọ dị ndụ o nwere ihe certain things ga-abịa gị ọ napụta gị ọ bụrụ aka gị dị ọcha ọ napụta gị but because of they are all fake most of them bụ fake 90% of them bụ fake ọ bụ na abụrụ ị ga-egosi n'ala Igbo ogosi n'obodo o si bịa osi n'ala Igbo na onye arụ ya yes onye dị nsọ nwere ihe ọ na-asọ kedu ife a ga-akpọ nke a n'Igbo na-emebigo everybody pastor everybody dibia everybody eze nwaanyị onye lugide anụmanụ bụ dibia nọbazi highest one with dibia ụlọ ọgwụ na-eti ya ndị mmadụ anya ụtara na nke oge ji na-edisive ndị mmadụ ọ dịka oke kedu impact ọgwụ na-enye n'ala Igbo nwere ọ bụ na ọgwụ a niile na-alụ n'ala Igbo ihe niile ama na-eme ochi ama nri n'ala Igbo ama nri n'ala Igbo kidnappers ama mbụ ibu onye gọọmenti ama mbụ ibu onye niile abịa na-eme n'ala Igbo today what is this enough is enough ihe ọmapụta n'ala Igbo fịa arụ ịnanụ ochibata ebe akọ ka nje ọma nnazi ana kidnapper pụta ọma nnazi ana onye gọọmenti pụta ọma nnazi ana ụkọ pụta ọma nnazi ana eze nwa pụta ọma ihe ọbụla pụta n'ala Igbo ada ana anyị ga-emegide mebisie ya ọfụma before na ma ọ bụrụ na ọ ga-ana we make sure we destroy that thing ọ bụrụ ezigbo ihe Igbo na-agba iwu ka Igbo na-agbalị naanị Igbo bụ sọ mma before onwezi ihe dị na ya problem everywhere ochi na ama because of fake pastors because of fake dibias because of fake copians turn to eze nwaanyị and even people most of us bụ fake ga-ebidokwa n'oge wee chọba ihe a ga-eme were efe chọba ogwu ojii bifo chi jenarị anyị a ga-ejikwa efe chọba ogwu ojii bifo chi jenarị anyị ihe na-emebikwa n'ala Igbo mana ndị na-ewetala ozi anụnwa bụ ndị fake pastors fake dibias and fake eze nwaanyị they know themselves abịa n'iru akwa na-eko mgbe agwegwere ego na n'ụlọ ọgwụ ego na n'oji ogwu oji okito merego kiti cha merego mana iwere ike save obodo nọ na ya from troubles eche na ezigbo dibịa na-enyere obodo aka na ndị na-eme ihe ala ọgwụ jide ha ezigbo pastọ na-enyere obodo aka ndị na-eme ihe achike jide ha mana nke anyị bụ zero because they are fake all of them are working together the end point is money everybody is looking for money all of them are worshiping the god of mammon ma ndị dibịa ma ndị eze nwaanyị ma ndị pastọ ofuchi ya ka a na-efe onye ọbụla na-achọbụ ego everybody is looking for money that's why we're facing this kind of problem anyị na-efesi n'ala Igbo and ọ bụ na ya bụrụ n'oge kịta wee mara ihe a ga-eme ya get worse ọ ga-aka njọ tomorrow Igbo na-emebi na
ọ bụrụzi etu a ka anyị chọrọ ka ọ dị. Anyị niile ka Igbo dị oke. Igbo bụ ndị a na-enene enene. A sị na onye na-ekili ekili adọrọ m ikpo ntụ. Nwa agwọ ata afịfịa. Onye Igbo adọrọ m ikpo ntụ. Onye ọcha adọrọ m igbu ụkpa n'isi. Onye ọcha adọrọ m igbu ụkpa n'isi. Alụ na-eme n'ala Igbo. We need to change all these things. A sị na nwata mụta ụsọ mụta mkparị amụ. Yes, enough is enough. Ọ bụrụ na ajụrụ ajụ wee elibe elibe ya butere ya na ya nwụrụ. Ya ka isi na ya gbuli bekezi ya n'afọ na ọya afọ ada ekwere ọgwụ n'oge. Oge na-bụ ife nke azụ. Anyị ga-amụ ihe emere onwe maka na mmiri gbamara n'ezi na-atụ egwu. We have to put our hands together and stop all this nonsense that is happening in Igbo land. Enough is enough. Emesịa.